Anyị abịalago, ewo, anyị abịalago. Anyị abịalago, ewo, anyị abịalago. Anyị bụ ndị Igbo, ndị na-eme nyanga. Anyị abịalago. Anyị bụ ndị Igbo, ndị na-eme nyanga. Anyị abịalago. Sini ndewonu, ndị Igbo be anyị. Ndewo, ndị Igbo be Sini anyị. Ekene m unu. Ekene m unu. Ndejene. Ndeje. Daalụnụ. Daalụnụ. Anyị abịakwa ọzọ ịsụ Igbo. We have come again to speak our language, Igbo language. We are motivator, we are encourager. We are here to promote our language so that it won't go extinct. Please join us to promote our language. Subscribe to our YouTube channel by the name Igbo Anyị Abịa. If you like what we are doing, please subscribe. Ngwa, gwanụba, gwanụba. Please subscribe to our YouTube channel. Sụọlụnụba Igbo. Afa bụ Igbo Anyị Abịa. Igbo Anyị Abịa. Anyị abịago ka anyị si Instagram, Igbo Anyị Abịa. Facebook. Igbo Anyị Abịa. Twitter, Igbo Anyị Abịa. Yes, oke nwa chọọ ka ọ kọwakwala unu na ọ bụ ọkwa na YouTube na ọkwa, ọ dịkwa na Twitter, Instagram. Ọ ihe ọ chọọ ịkọwala unu. Ngwa, anyị ga-agụ n'oyi, anyị ga-ekwu afọ ihe n'Igbo. Akwụkwọ a ịbụrụ ya, Michael White, 100 gịnị? Dogs. Dogs, yes, 100 dogs na akwụkwọ anyị ya. 100 nkịta. Ọ dị n'oyibo. Agụọ ya n'oyibo, akọwa ya n'Igbo. 100 bụ gịnị? 100. Kụọ n'aka. Yes, geenụ ntị, dutechee na ụmụ unu ma nwunye unu, ndị be anyị nụlụ ndị ọcha ma ọ bụ ndị mba, dutenụ ya ebe ka anyị akụziriwe. This is Igbo Class World. Anyị na-achọ ibido awareness. Anyị na-eme ka onye ọbụla mata, ka unu bịa kwado anyị, kwadosie anyị ike, maka oge elugo mgbe a ga-emebe action, maka otego aka eji asịsị sụrụ Igbo n'Igbo amaka, ka asụsụ anyị ghara ifu, ka identity anyị ghara ifu, ka anyị gain our dignity and respect, at least ka o nwee ihe eji wee mata anyị. Anyị ji aka anyị ji eme ọnụ akpa nganga. Ọkwa anyị si na anyị bụ ndị Igbo na-akpa nganga, anyị bụ ndị Igbo na-eme ngala. Ee, asụsụ anyị ama ndị na-eme anyị ifele. Onye asụsụ ya na-eme ifele, ọ dịzịa ka anyị asị na papa ya na mama ya na-eme ya ifele. Mama gị na papa gị na-eme gị ifele, ịma na ọ jọrọ njọ. Ị ga-ejisi ike mụta Igbo, maka onye ọbụla bụ onye Igbo amara asụ Igbo, amarakwa ihe a ga-akpụ ya, a ga-akpọzikwa ya onye Igbo ibe anyị? Si na mba. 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 Kwuonu mba. Mba. Ngwa, ka njuka n'unu, onwe onye Hausa amara asụ Hausa? Si na mba. Mba. Na-ekwunu mba. Onwe onye Chinese amara asụ Chinese? Mba. Onwere onye Itali amara asụ Italian? Mba. Onwe onye Britain amara asụ English? Mba. Onwere onye Spain amara asụ Spanish? Mba. Ka ezi ka o si wee bụrụ sọ ndị Igbo? Mba na ọma mmeni, mba na anyị ekwere. Igbo Anyị Abịa, anyị abịago. Ihe anyị bịa for good. Biko nu, gee na anyị ntị, kpọta na ụmụ unu, unu niile bịa nso, burute na oche. Ngwa, kedu ihe bụ dog n'Igbo? Nkịta. Tall dog. Okay, small. Kedu ihe bụ small n'Igbo? Obere. Ọrụ small, small. Anyị ekwugo n'ihe bụ dog, so anyị aghara repeat zie. Ọ ihe gbasara nkịta. Ee, nkịta bụ, ee, dog bụ gịnị? Obere. Na-ekwu, ee. Nkịta. Kedu ihe bụ dog n'Igbo? Nkịta. Nkịta. Kedu ihe bụ small n'Igbo? Obere. Kedu ihe bụ tall n'Igbo? Nne, nnukwu. Kwuo na ogologo. Ogologo. Kedu ihe bụ big n'Igbo? Nnukwu. Kwuonu nnukwu. Nnukwu. Kedu ihe bụ dig, dig n'Igbo? Kwuonu ịbụ ana, ịbụ ana. Ịbụ ana. Kedu ihe bụ bọọlụ n'Igbo? Ukwe ọ. Bọọlụ. Ọ bụkwa bọọlụ, mana a na-spell ya B O O L U, bọọlụ. A na-spell ya n'Igbo. Kedu ihe bụ ee bone, bone n'Igbo? Ọkpụkpụ. Bone is ọkpụkpụ. Kwuo na ọkpụkpụ. Ọkpụkpụ. Old, old dog. Ka ihe bụ old? Old, ochie. Kwuo na ochie. Ochie. Ka ihe bụ cold? Cold. Eh? Oyi. Oyi. Ka ihe bụ cold? Oyi. Kụọ n'aka. Ọkpụkpụ mere ihe ọfụ m ka m kwuo okwu. Maka ọ bụ- Onye mali anya wenye aka elu, njụ onye okwuo. Ehe, bịakwanụ, ndị Igbo be anyị, bịanụ, dutenụ ụmụ unu, ma okenye ma agadi nwoke ma ụmụazị, maka o nwere ndị okenye amakwa asụ Igbo, and ọbụrụ fault ha akụziri elue. So unu mụbịa taa. Taa bụ gboo, ọ dịbere late ka anyị try ya zọpụta asụsụ anyị, ejiri mara anyị. Ngwa, kedu ihe bụ sad? Sad. Ngwa, ke ihe bụ sad? Nnekwu. Sad, sad. Mba akwa. Mba akwa. Ee, o yikwelie, mana ọ bụchara ya. Sad bụ iwe. Iwe. Kwuo na iwe. Iwe bụ angry. Iwe, ee, iwe bụkwa angry. Ya na sad bụrụ owu. No. Ọ bụrụ ovi rafia, obi ọ bụrụ ovi rafia. I challenge kwana m, biko. Challenge gị. Bad. Ka ihe bụ bad n'Igbo? Ngwa, kwuo. Ajọ. Wow! Kụọ n'aka, kụọ n'aka, kụọla oke nwa aka. Ngwa, kedu ihe bụ nekwe shaggy? Kedu ihe bụ shaggy? Onye maara ya? Shaggy, onye maara? Onwere, onwere ịmara ihe like jọcha njọ dụka ọrịa, ịmara ee, dụcha untidy, unkept, ya bụ shaggy. Ehe, kwuo na ihe dụka ọrịa. Ihe dụka ọrịa. Na baggy, baggy. Ka ihe bụ baggy n'Igbo? Ihe buru ibu. Kwuonu. Ee, enwe baggy American style. Ndị America na-eyikeli ihe buru ibu, ya labulabu. Kwuonu labulabu. Woto woto. Nya baggy, nnukwu trouser, ọkpụ ya rachaka, ịmago, ducha woto woto. Kwuonu woto woto. Na wofi. Ka ihe bụ wofi? Onye maara ya? Kwuonu mgbọ ụja. Fluffy. Ka ihe bụ fluffy? Ee, o nwere ntutu, bịakwa dị soft. Ka ihe bụ soft n'Igbo? Nya dị nlo. Kwuonu nlo. Na scruffy, scruffy. Scruffy na shaggy bụkwa ne scruffy, nya ihe dịkwa ka ọ bịakwa, nya ihe dị unkept, untidy, nya like nwoke anaghị akpụ ajị ahụ ọnụ otocheche, like ịmago ihe dụka nya amamihe a ga-akpọ dị akpọ, nya ihe dụka, ịmago, yaga yaga. Kwuonu yaga yaga. Nya nya ọdụ ka ọ bịakwa maka onye ahụ adịrọ tidy, untidy. Ehe, ka ihe bụ dirty n'Igbo? Dirty. Ngwa, kwuo. Nlu inyi. Kwuola oke nwa ka o kwutere ya. Ka ihe bụ burst? Burst. Ngwa, Adaobi, kwuo. Mgba ụja, mgba ụja, like command. Ị na ka ihe bụ command n'Igbo? Like ndụ na-agwa onye ahụ, ịmago, mee nke, mee nke, mee nke ine na na serious manner. Ibi ị na-agwa ya okwu ya mee nye karịa si na ọ gị bụ onye nwunye ọnya bụ boss. Ka ihe bụ lost? Lost n'Igbo, lost. Ngwa, ịmara ị na-ekwu. Ka ihe bụ lost? Ihe furu efu. Kwuo na ihe furu efu. Where can it be? Ịma onwe mgbe anyị na-eme nzuzo, like ihe ezo achọbịa, ihe ahụ dị lost. Where can it be? Happy. Ka ihe bụ happy n'Igbo? Ngwa, kwuo ya. Eh? Aṅụli. Oke nwa kwuli ọfụma, o sila aṅụlị, mana isi nṅụlị nṅụlị ikwutekweli obele, mana oke nwa kpọziri ya tawa aṅụlị. Kwuo na Maka na ọ nwetara efe mmụọ maka na ị bịa sị nṅụlị, mana ikwutekwelie o. Ọ bụrụ na ọ dị njọ, mana nke oke nwa good, but better nke bụ good, better. Wele aka bie n'anya. Agwago ngụgụ bie aka n'anya. Ngwa, proud, proud, proud. Ka ebe bụ proud? Ehe, ihe ahụ n'onwe gị jukwere afọ na ihe ị na-eme, onwe gị juru gị afọ na ị na-eme ngala, ị na-akpa nganga. Kwuonu nganga. Ngala. Loud. Ka ebe bụ loud? Nya igbu ụja. Ehe, ihe ahụ na-eti mkpu. Ee, chewing. Ka ihe bụ chewing? Chewing, chewing is nta ihe, ọ na-ata ihe. Good. Ka ihe bụ good? Ọma mma. Yes, ọma mma. Unu na-ekwutie, kwuo nna onwe unu aka gbam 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 gbam. Na mud, mud. Ka ihe bụ mud n'Igbo? Wow, ka ihe bụ mud? Pọtọpọtọ. Kwuonu pọtọpọtọ. Kwuonu pọtọpọtọ. Yes, unu kwutelie pọtọpọtọ. Agịdịgba, bịa nọrọ ebe, bịa nọrọ ebe. Weta akwụkwọ Igbo ahụ, weta akwụkwọ Igbo. Akwụkwọ Igbo. Akwụkwọ Igbo. Ngwa, nke a ga welie doro. Agịdịgba nwa, bịa nọrọ. Bata, bata, batawa na-abata. Ọ dị ka anyị ezi. Yes, anyị gụlute na isi nke 9 ụnyaahụ. Taa anyị ya-agụ isi nke 10, nkọwa ihe mere na. Adaobi, gụọ anya. Papa nnekwu, kwụrụ ọtọ. Ịkọ ihe mere eme. Anyị jere akwụkwọ taa. Na-egekwanụ ntị, anyị Ndị ajụkwu. nkụzi anyị bịara akwụkwọ. Ụfọdụ ụmụ akwụkwọ bịara n'oge. Ụmụ akwụkwọ 10 bịara late. Anyị kpere ekpere ụtụtụ. Anyị kwuru ahịrị n'ahịrị. Ahịrị n'ahịrị. Anyị dere ihe na klaasị. Anyị gbara bọọlụ na ama egwuregwu. N'ama egwuregwu. Anyị gbasara akwụkwọ ne elekere 1 nke ehihie. Ọgịrịgba nwa afụgo, bịazie kụọ nna Adaobi aka. Ọ gbanịrị, ọ gụrụ ya ọfụma. Kụọ n'aka, kụọ n'aka. Ngwa ngwa, ọnya unu gụọ ịkọwa ihe mere na kwuo na ihe. Ịkọ ihe mere. That is to explain what is happening. Ee, anyị jere akwụkwọ. Anyị jere akwụkwọ. Which means we went to school. Ndị nkụzi anyị bịara akwụkwọ. Kwuo na ihe. Ndị nkụzi anyị bịara akwụkwọ. Which means our teacher came to school too. Ụfọdụ ụmụ akwụkwọ bịara n'oge. Kwuo na ihe. Ụfọdụ ụmụ akwụkwọ bịara n'oge. Which means some of our students came early. Ụmụ akwụkwọ 10 bịara late. Kwuo na ihe. Ụmụ akwụkwọ 10 bịara late. Late bụkwa late n'Igbo. Anyị amara ihe bụ late ya. Spell kwelie late, L-A-A-T-I, late. Asịkwa anyị kpere ekpere ụtụtụ. Kwuo na Anyị ihe. kpere ekpere ụtụtụ. Which means we prayed morning prayer. Asịkwa anyị kwuru n'ahịrị n'ahịrị. Kwuo na Anyị kwuru n'ahịrị n'ahịrị. Which means they stood at the line. Va kwuru na line. Yes, anyị dere ihe na class. Kwuo na anyị Anyị dere. dere ihe na klaasị. Anyị gbara bọọlụ n'ama egwuregwu. Anyị gbara bọọlụ n'ama egwuregwu. Anyị gbasara akwụkwọ Anyị gbasara akwụkwọ n'elekere 1 nke ehihie. N'elekere mbụ nke ehihie. Ọgwụ. So ajụjụ, time for gịnị? Question. Ajụjụ bụ gịnị? Question. Ama m na unu nọkwa na-ege. Dutekwanụ ndị anara anụ Igbo na-atapịalịnịbanya. Ngwa, zaa ajụjụ ndị a n'ọnụ, the word of mouth. Answer these questions. Gịnị ka anyị mere taa? Anyị kpere ekpere nke ụtụtụ. Ehe. Anyị jere akwụkwọ taa. Ehe, ejekwala akwụkwọ taa. Anyị kpekwala ekpere taa. Anyị dere ibe na class. Ehe, edekwa ihe na Anyị class. kpara ama bọọlụ. Anyị kpalikwala ama bọọlụ, yes. Anyị kwuru na line. N'ahịrị, n'ahịrị unu Anyị mekwa. nyara. Anyị mechie nabakwa, gbasaa akwụkwọ n'elekere gịnị? Nke Ehihie. Ee. Hey, unu ekwuchegowa ncha. Kụọ na aka, kụọ na aka. Onwezikwa ihe anyị ajụ unu. Na ajụjụ niile unu zara ya n'ofu nza. A sịrị ụmụ akwụkwọ ole bịara late? 10. Ụmụ akwụkwọ 10 bịara late. 10 students came late. Ehe, gịnị ka anyị mere na class? Dere. Anyị dere ihe na class. Hey, ehe, kedu ajụjụ ọzọ? Na ebee ka anyị gbara bọọlụ? N'ogbe egwuregwu. Wow! N'ama egwuregwu. N'ama egwuregwu, in the playground. Kwuolu na onwe unu aka. Unu na-ekwusi ọfụma. Daalụnụ, daalụnụ, daalụnụ. Bịanụ, ihe adịọkwa impossible. Ọ ga-ekwe omume. Unu ga-determine na unu ga-eme ya, unu ga-emenwu ya. So ọ dịrọ impossible. Daalụnụ. Ngwa, nekwa na anya o. Kedu mgbe anyị gbasara akwụkwọ? N'elekere ehihie. Cheli ka oke nwa kwuo ime n'ihe a. Nwadaobi. Mama na nwa na-ekwu na-eso. Mana unu ga-enwenye aka enu wee kwuo. Ngwa, kwuo onye kemgbe a gbasara akwụkwọ. Elekere nke ehihie. Mbụ nke ehihie, ya bụ 1 o'clock in the afternoon. Ngwa, Adaobi, kwuo onye. Elekere mbụ nke ehihie. Kwụọlụ na onwe unu aka. Kwụpụ na aka. Anyị emesigo nke mbọchị tata. Echi anyị bịakwa ọzọ na-agụ. Anyị nọ na na-ecreate awareness iji kwado ka unu kwadosie ike jee kpọọ oku, kpọta onye ọbụla, si ya na-ekwe ebe ọ na-akpọtụ. Time for action, maka a sị na Igbo na-ewuzi, si sụba Igbo, and ọ ya bụ ihe bara uru, bara onye ọbụla niile uru. Igbo na-ewuzi. Ụmụ Igbo, teteni n'ụla n'oge adịghịzi. Bịanụ ka anyị were ofu obi na-eme. Let us speak with one voice, maka a sị na-ekwu okwu with one voice, o wee dịkwa ka expressway, onye ọbụla ewee kwee wụọ. Maka onye na-asụ ihe ibie, na-asụ ihe ọzọ, ọ bụ ọzọ one voice. Igbo niile bụ otu. Ngwa, uwe na anyị emesigo, anyị emesigo. Ewo, anyị emesigo, anyị emesigo. Ewo, anyị emesigo. Anyị bụ ndị Igbo, ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Anyị bụ ndị Igbo, ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Mgbasị ka emesịa. Ka emesịa. Ka ọ dị mgbe ọzọ. Wow!